Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu pati ADC enwetala ugbu a ogbe ha ga-anọ mee mmemme ọgbakọ ezumezu ha na Abuja dịka nke ahụ ga-eyi odo n'ogbe ezumezu Rainbow Event dị na Gariki Area 8. A ga-echeta na pati ADC na-egbo ebubo na gọọmenti etiti na-anwa ịkụnyere nhazi ọgbakọ ahụ ụkwụ ọjọọ dịka ụlọ ọrụ ezumezu Transcorp nọrọ n'izuụka gara aga ka gbuo nkwekọrịta ha na pati ADC nwere ịnọ n'ogbe ha eme mmemme ahụ. N'ọzọ dịka ibe ya, ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja ebugala nchabi ikpe ha ga-echi bụ Tuzdee n'okwu mkpesa nke na-achọ ka achụpụ David Mark na Rebushola pụọ n'oche ọchịchị pati ADC. Maka ọ dị, David Mark emela mkpesa n'ụlọ ikpe okpecha ọgwụ megide na Ubala bụ nke ụlọ ikpe ahụ ga-anụrụ echi bụ Tuzdee. Gọọmenti steeti Yobe na Borno akọwala na ahịa jili ahụ nke ndị agha Air Force tụrụ ogbunigwe na ya ma gbuo ọtụtụ mmadụ bụ nnọọ ahịa gọọmenti pịachara n'oge ndị gara aga n'ihi na ọ bụ ahịa ndị omekome na-eyi ndị ọha egwu Boko Haram na-anọ na ya atụ mgbere ahịa. Ụlọ ọrụ na-ahụ maka akụ ndị echekwara n'ụlọ akụ n'ala anyị SEC na mkpirisi bekee agbachila akpa ego 13 bụ nke nyochapụtara bụ ndị na-akwado mpụ iyi ndị ọha egwu. A ga-echeta na ngwụcha izuụka gara aga ọchịchị etiti wepụtara aha ndị na-akwado mpụ iyi ndị ọha egwu n'ala anyị ma gụnye aha otu IPOB. Maka ọ dị, ụfọdụ ndị ọnụ na-eru n'okwu amalitela ịjụ ajụjụ gịnị mere ha na-agụnyeghị aha nke Mieti Allah. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.